asị na pastọ onye ekwuru mmiri anụnwa na Charị nwa Mgbafọ jụrụ ya ụmụ nwaanyị one ka ọ na-anụ. Pastọ wee sị na ọ maghị. Ọkwanụ King Solomon na-akọwarị na pastọ anụnwa na ọ machaghị ụmụ ya niile, nke bụ na achọ ibuju ụmụazị akwụkwọ n'ọkwọlọ Zuriọs na-abịa na-ebukọrọ ụmụazị ga na-eje n'ụlọ akwụkwọ, nke bụrụ na-emechazielu pastọ wee welụ maka ụbara ụmụazị ọ mụrụ wee lụọ ụlọ akwụkwọ nke ya, na ụlọ akwụkwọ ahụ na ịbịa na ya na ụmụ pastọ anụnwa na ọdụ ka ọha afụ n'ụlọ akwụkwọ ahụ. Nwata nwaanyị onu na-afụ ebe a na-akọwa na pastọ anụnwa bụ ụzọ wee nụọ sinio sista ya andịna ya nwa anụgo di na-abịakwa n'ụlọ ụka pastọ anụnwa. Pastọ wee kpọpụta ya wee zibe ya ozi na-afụrụ ya ọfụ wee sị ya na ọfụrụ mgbe o si n'ọmbrela di ya wee pụta wee banye n'ọmbrela nke ya nwa. Asị na enwere nwunye pastọ sokwa egbu amụma. Pastọ wee sị na ọ sịrị ndị mmụọ ozi kedu ife amụma aminu. Nwunye pastọ wee sio na ya bụ nke nwaanyị ya ahapụzi di ya. Pastọ wee nụbazie ya n'ọkwọ ntu a ka anya bụ nke nwaanyị. Akụkọ ọkarị bịanụ ka unu geru na-akọwarị na pastọ na-anụ ma nne na-anụ ma nwa n'ọkwa ịbụrụ onye memba chọọchị ya ọ nalụghị nwunye onoba ọsụ na ọgbanje na-enye nwunye nsogbu na go hapụzie anya bụ nke nwaanyị okporo onye ọzọ kponye na-akọwarị na ndị chọọchị ya na ihe anụkwọ nwaanyị n'iro n'ihi ya anụ nwaanyị n'ime ụlọ ụka ya na eburu nwoke chi ịnụ nwaanyị nọọ pastọ ya chọtara nwaanyị ya anụ eburu nwaanyị chi ịnụ di nọọ pastọ ya kponyekwa nwoke ya anụ. Akụkọ pastọ anụnwa o durokwa otu o dere ebuo, nke bụ na ndị mmadụ na-asịzi na ọ bụrụ na ọsọsọ ife aka Charị nwa Mgbafọ melụfa na Charị nwa Mgbafọ melụ nnukwute ife na ụna amakwa na pastọ na ebe ụlọ ụka ya dị na eburu nwa agbọghọ na-agafe n'ihu ebe ahụ n'ọkwa ọsọ ka eji agafe na ihe ejikwa nwayọ ọgwụ pastọ atụ na ọgwụ ya tụ bife inweta onwe n'ime ụlọbie a sị na ngwuri ya ebuke nya na ụlọ ka nkụ n'ọkwa okpọta nwaanyị onye ya otu frat okpọta nwaanyị onye a sị na ụlọ dị n'ime ebe a n'ọkpakọja na ndị Awada niile mbụ pastọ wee na-anụ ụmụ nwaanyị bịakwanụ ka unu nụrụ ka oti wee bido wee na-akọwa na ndị mmadụ nọ na kọmentị wee na-asị na Charị nwa Mgbafọ ka ya achịkwa Anambra steeti maka na o jekpụrụ pastọ anụnwa wee na-agụrụ ya papa ọzọ nna n'ịda anyị mma mbombo solushon n'ịda anyị mma mbombo onye chi mere eze na mmadụ apụghị na ya na-asị ndị mmadụ na ọ bụrụkwa na ị na-apụta 2020 na go hapụrụ Charị nwa Mgbafọ ka ọ chịrịkwa wee na-aga na pastọ unu na-afụ ebe a bụkwa King Solomon. Unu makwa na-ajụ King Solomon na Baịbụl wee tịa nwaanyị one ka ọ na-anụ osi ka ya kwuo eziokwu na ndị o mere ego fadị 300 na ndị nke o jezikwa anụ gbata na awantelo ma ndị ọ napụrụ nwunye fa n'ike ma nwaanyị ọ ya abụ ọfụ ịma mma chapchap ọ napụ diu n'aka n'ụba di ga-eje chọọ nwaanyị ọzọ nụrụ na ekpokọta fa ncha na fadịkwanụ 700 agbakọzie ya o wee bụrụ 1000 na King Solomon makwa nwaanyị ọnụ ọ na-anụ ma ndị ọ kpọtalụ n'ilo ọnya ka ajụzi nwoke ekwuru mmiri pastọ ndị Spring Assembly Church nke dị na Awada onye nke enyekwa n'afịa wee dịka Harrison Charles Anazodo na ọnya nwaka Charị nwa Mgbafọ na-ajụ ya ụmụ nwaanyị one ka ọ na-anụ wee ti nwoke wee na-achagharị anya ka oke atụrụ n'ala wee nọkata wee sị ka ya kwuo eziokwu na ya marọkwa onye ụmụ nwaanyị one ọ na-anụ dị na ya ma ngụta nkwafe ọnụ na ya ma adịrị ụmụ one ọ mụrụ iji wee gosi na ụmụ nwaanyị a na-ekwukwo n'ọnụ karịzikwa King Solomon nke bụ na ndị mmadụ na-asị na ya bụ nwoke na ọtọgokwa nnukwute alụ na ka Soludo si wee jekpụrụ ya na ọ ya adịrị Soludo na mma na pastọ unu fụrụ ebe a na ọtọgo ezigbote alụ na Ọnịcha na ọ bụlọkwa otu na ọ bụlọkwa ịbụọ na ọ bụrụ na ọsọsọ ijide pastọ anụnwa bụ ife Charị nwa Mgbafọ lụrụ na tena anụnwa ọ balụ na Charị nwa Mgbafọ lụrụ nnukwute ọrụ na nwoke unu fụrụ ebe a na ọ na-anụ nne na-anụ nwa na ọkwa ọbịa bewu nwunye ụma mma ọ nụrụ nwunye nụrụkwa ụmụ ada nwaanyị tinye n'enu ya o nwekwuo nke ka fọrọ ọ nụkwata ya n'enu ya na o nwekwa ife a ya ekwute na ya na ịkpọrọ ya jee n'ụlọ ikpe na ya bụ nwoke ahịa abịadori n'okwu o were ego ọsụchisicha ndị jọji na ndị ọkaikpe ọnụ na-akọwa na ya bụ nwoke nwere ezigbote ego na ndị ọkaikpe niile nọ na Anambra steeti na fa bụkwa na oyi nwoke anụnwa na imekata kpọpụo nwoke anụnwa ikpe na ọ ya abịadori n'ọkwa ndị ọkaikpe ya ebe ife ya abịa
osuchie anya bụ okwu na-akụzi anya ka oke atụrụ n'ala gụbụ nwoke a napụrụ nwunye ijezie chọọ nwaanyị ọzọ n'ọkwa ọ na-anụ nwunye ọ na-alakwa ada nwaanyị na nwoke onofụlụ ebe a na ọ na-anụ nwanne na nwanne n'ọkwa na Ọnịcha Anambra steeti ka nya bụ ife na-eme na pastọ onu na-afụ ebe a na-anụ nne na nwa na ụmụ ya ebuke na ndị nwunye ya ka nkụ na pastọ amado one ụmụ ya dị na ọmadịrị afọ ụmụ ya niile na-enwere ike ịbụrụ nwa ya pụta gafee ya na pastọ amado n'ọnwa ya ka ịbụ ị na-atị ya daadị nnọọ daadị ike ka ime ọ na-ajụgụ nwa kedu afa ịgwazie ya afa ọ na-ajụ kedu onye bụ nne ịgwa ya onye bụ nne nwa nke izizi ka ọ bụ nwa nke ịtọ ka nke ịnọ ịkọwa ọ jụọ gị aha one ka edo ịgwazie ya enwezi ike ya bụ nwa na-atị ya papa na echi bụkwanụ ncheta ọmụmụ ya ọ na-ajụzi nwa ya ya bụ ife erugwe na nwoke amadịrị ọnụ ụmụ ya dị na ọmadịrị one nwunye ya dị n'ọkwa Luxurious bọs na-abịa n'ụtụtụ wee buje ụmụ ya akwụkwọ n'ọkwa ya bụ moto bịa paakị ya ntu a ụmụazị a na-amapụta pishum pim na-agbawasị n'ime moto nke bụ na pastọ kwụkataziere ụgwọ akwụkwọ na private school weruzie aka ya wee rụọ ụlọ akwụkwọ na ịbịa na ya bụ ụlọ akwụkwọ na ụmụ pastọ bụkwanụ 95% na-agụ na ya bụ ụlọ akwụkwọ ndị nke bịaziri abịa na-agụzi ebe ahụ abụrụzie 5% ụnụ afụghọzi nọọ pastọ nwezi ụlọ akwụkwọ ya na famili wee na-akọwa na gụ na nwunye na-ese okwu pastọ asị ụnụ agụ kpọta nwunye ka onye ya ọgwụgwọ nsọ gụba efurefu ịkpọrụzie nwunye kpọjeelu pastọ n'ụlọ ụka pastọ asị ụnụ agụ na-awazie ka ya amarịzi ife na-eme nwunye ị na-anụkwa izuzuru naba ịhapụrụ pastọ nwunye ọ nọrụzie ebe ahụ pastọ wee na-alarị na-akpọwarị na-etiwarị anyasị ọbụla nwunye ya na-etiri mkpu ọchụ bivi ịmara ife na-eme na pastọ atụbakwana nwaanyị ime nụbazieri ya anụba nye ya apatịmentị nke ya na ịjụzie ese ya bụ nwunye pastọ asị na Chineke gwara ya na ọ bụrụ na nwunye na gụ na ya na-abụka na-anụ di na nwunye na ya bụ nwaanyị ya egbukwa na gụ jee chọọ nwaanyị ọzọ ma ọ bụ ya bụ pastọ ewere aka ya gbukwa amụma n'ụlọ ụka kpọrọ nwaanyị ọzọ bụ memba chọọchị kpọnye tiwe na nke anụnwa na mmụọ ọjọọ anọghị ya n'ime na nke a bụ ezigbo mmadụ nya nke ahụ ịkpọnyeziri ya ka o kpere ekpere mmụọ ọjọọ nọ n'ime pastọ dozie mmenụ ya pastọ ya chụpụzie ajọ mmụọ ụna na-anụkwa na pastọ gwara ndị chọọchị membia na ihe anụkwọ nwaanyị na-agwawe ya bụ pastọ and na ịma njekwa na ilo nụbata nwaanyị ma o jee nụbata di na eche ịnụ nwaanyị na ọnya bụ pastọ na eburu nwoke ọkpọnye nwaanyị ihe anụ eburu nwaanyị chọọ ịnụ di n'ọnya bụ pastọ ya enyekwa ụdị ihe anụ na ya bụ chọọchị na eburu nwaanyị na ihe anụkwa di outside na eburu nwoke na ihe ejekwa outside nụbatalụfa nwaanyị n'ime ụlọ ụka fa na ife niile a na-eme ebe ahụ bụ ndị memba chọọchị ndị n'ime katabata n'ime ebe ahụ na ihe apụzikwa asịkwa n'ime ebe ahụ ebuke na ndị nwunye niile nwekwa na otu frat n'ọkwa anụtahụ enyeghị ụlọ nke ebe go na ụmụ ya anọ na ka nkụ na pastọ unu na-afụ ebe a na o nwere ụlọ ebe niile na o jikwa na ego ma jidekwa na ọtụmọ mgbe o ji efetatịfa anya dịka nkọrọ unu ife nwata nwaanyị akọrọ ama m na ife onyonyo ya na onye tinyere ya na o nwere ife ọ pinyere na ya ka nkọrọ unu n'ọnụ na nke nwaanyị sịkwa n'ọkwa ụka ka ya na di ya bịara pastọ kpọpụta ya na-agbanyekwa na pastọ na-anụkwa sinio sista ya bido wee gbubere ya amụma ụgha Angel Michael is coming, Angel Gabriel is coming, kuru mmiri do leti do, kuru mmiri do n'otu ya wee tị nwaanyị n'ọfụrụ ya ka o ti na mburela die wee na-apụta na-aba n'ime ya bụ mburela pastọ ya bụ nke nwaanyị wee tị na mgbe pastọ gburu amụma o wee mụọ amụ na ya amarugokwa n'ebe ya bụ pastọ na-eje pastọ wee sị na ndị ozi Chineke na ya kọwarị anya bụ amụma ọfụma ofu nwunye pastọ sokwa egbu amụma ụgha si na-afụrụ nke nwaanyị a ka o ti na be die wee pụtazie pastọ wee nụbịa n'ọkwọ ntu a ka pastọ si wee fe ya ọtụmọ mkpọ o wee jee ebe pastọ birizie pastọ nụbịa ọ hapụ di ya nke nwaanyị asịkwa na afa di ya bụ Esonchukwu na ka nwunye pastọ gbuchaziri ya bụ amụma pastọ wee sị nọọ ife ndị mmụọ ozi na-ekwu na ya bụ nke nwaanyị na afọ ya bụ Victoria nọọ ya hapụzi di ebe Esonchukwu n'ọnya bụ pastọ ya anụbazikwa ya ụna a na-anụkwa n'ime ụlọ ụka Soludo biko jidesikwa nwoke a ike ịhapụkwana ya ka a maa na ọgwụ eji wee jide ụmụ nwaanyị niile na oyi efofa n'anya ka fakolo akpafa nababe nne na nna fa agbakwa nwoke a nkịtị ọnụ Anambra niile ụna a na-anụkwa pastọ na-amaghị one ụmụ ya dị one ndị nwunye ya dị okwu utu ka a na-aka ebe ahụ ọ bụrụkwa ụka ọkwa ọshụ ka a na-alarị a na-agbara iche na mmadụ bụ ego n'ime ụlọ ụka tị na aka ụka na-akpa afa Chineke
anyị ama n'otu amụ ka pastọ ji wee na-atụgbusi ma nwunye ndị chọọchị membịa ma ụmụ agbọghọbịa ma ụmụ nya atụkwa n'onwe ahụ nke ọ fụrụ hapụ n'ọkwa ọmagbu obere ọgwụ ọrịa pastọ abụkwala kịrịpụtụ ọkwa nke nnọtị ka m wetara unu nke nnụtakwa abịa nke ọrụ unu na akụkọ ọkakwọ nkụ.